Ndewonu. Aha m Mary Kay. M na-eme makeup. Enwere m passion n'ime ya. Sometimes mgbe m nọ ntakịrị, m na-ahụ ndị otu ndị iru ndị mmadụ na-ama mma, so m like cha ọrụ ahụ, si m too eto, m ga-ama much about the job. Mgbe m nọ university, enwere m enyi ụmụ nwanyị abụọ. Ofu na-eme tailoring, nke ọzọ na-ere boutique. Then nwa nlezi anya ka ihe ọrụ m chọrọ ịrụ ka m na-enyetụ onwe m aka otu m na-aga school, ka m ma na-agba mbọ na-eme ihe m na-eme. So enyi m nwaanyị a na-eme m introduce m mee makeup, but in my heart, I love m makeup work. I love m na-eke my mommy ịchafụ isi. Ọ chọrọ ịga meeting, ọ ga-enye m ịchafụ, nwa m kere m ihe a m ga-eme ya. That time sef, amụtabeghị m ọrụ makeup. Then mgbe m gbachara, mgbe m nọ school, ka m nweziri passion ime makeup. So ngadị mụọ makeup, m na-emere ndị mmadụ makeup na school, na-ana ego. So mgbe m gụchara akwụkwọ, bịazi Lagos, bịazi Lagos back ebe m beziri. So mbido na-eme ya, na-eme ndị mmadụ a na-ama mma. Alavụrụ m ọrụ m na-arụ. That's why m ji were obi m niile mụchaa ya. Then mmecha ndị mmadụ makeup, sometimes ị ga-afụ ndị jọrọ njọ, imecha ha makeup, ama mma. Ndị nwecha spot n'iru, imecha ha makeup, ama mma dịka nọ asa. So that obi na-atọ m mmecha ndị mmadụ makeup otu ahụ, fụ na iru ha ndị jọrọ njọ na-amazi mma. Obi na-atọ m si ọrụ a m na-eme, m na-eme ka ndị mmadụ na-adị happy all the time. When they see me, a na-adị happy ime makeup. Mgbe m bidoro ọrụ a ọhụrụ, ọ dịrọ easy. Ị ga na-etete in the morning, very early in the morning, n'ụtụtụ, ị na-aga ọrụ. Sometimes in the night, sometimes ị na-aga like this, ndị area boys ga na-achọrọ ịnapụ gị akpa. Sometimes imecha mmadụ makeup, ị na-eme mmadụ makeup, asị gị nka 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 achọ, nka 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 achọ. Nsị ha, "Okay, just relax, mmecha ya, ị ga-afụ. Ọ bụ na ị like ya, m ga-eme ya ọzọ." At the end of the day, mmecha ya, at the end of the day, a ga to end up coming out nice. A ga like ticha ya, a na-ekele m, si m emeela m. But at the same time, ọ dịrọ easy because anyị nwere a lot of people na-eme ọrụ anyị na-eme. Anyị nwere a lot of people na-eme ọrụ and some challenges nwe na sometimes ndị mmadụ ga-achọ ka ịpụta ọsịsọ, ka ịpụta ọsịsọ bịa mee ha makeup, ka ịpụta ọsịsọ as early as 6, 7, because ọ bụ ebe a na-aga. Sometimes ọ bụ na ị nwere efe ịpụta that time, aga ebe ọzọ ga-eme makeup. Ihe m chọrọ ikwu na onye chọrọ ịmụta ọrụ ya, mụta ya ọfụma, ya were obi ya niile mụta ọrụ, because ọrụ a adịrọ easy, because ị chọrọ ịkafụ mmadụ bra, ime mistake, cause the person n'iru ọnwụ nsogbu. Ị ga-ama otu a na-ekwu okwu, na-agwa customer, na pet ha. Ụmụ nwaanyị a nidiri onye ga-pet ha, si gị, "Nne, you look fine, biko iwe iwe enwela go," or something like that. Ọ bụ na ị na-amụ ọrụ a, inwe ị na-ewe iwe ọsịsọ, inwe hot temper is not okay. So ịchọ ịmụ ọrụ a, were obi gị niile mụchaa ya. Kpere Chineke ya nye gị ka ya direct gị to the right place. Then nwere ndidi na-eso ya. Ifu customer complain, ihe anyị mere adịrọ mma, isi ya, "Biko, enwere iwe, m ga-eme ya ka ọ dị mma, m ga-eme ya ka ọ mma mma." At the end of the day, ị ga na-enweta customer, na-enweta customer, even though ajụ ebe niile. Chineke ga na ị ga na customer gị ga-achọ ga-abịa because ịma ihe ị na-eme. So just were ndidi mụchaa ọrụ gị. Jehova weze.